biko onye Igbo were ntị onye Igbo obi onye Igbo. Ọ dịghị ihe ọjọọ kacha mee onye Igbo karịa onye Igbo na-amaghị chi ọ na-efe. Mgbe ọbụla ị hụrụ onye na-amaghị chi ọ na-efe, ọwa ara, ọ na-evute ara nke ụbụrụ. O were pụta gaa hụ onye Igbo ka na-achọgharị Chineke, ọ chọọ ya ga ebe ya chọrọ ọ maghị chi ọ na-efe efe. Achọrọ m ka i buru n'obi na anyị na-aga n'ihu na otu ihe ọjọọ mere ndị Igbo bụla ọtụtụ ndị Igbo amachi ha na-efe. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na mmadụ amaghị chi ọ na-efe bụ ọrịa. Ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo, maka Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na Nneji, na a ga-amara mma si n'ụlọ pụọla ama. Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mmanụwo. Mgbe ọbụla ị hụrụ onye Igbo na-amaghị chi ọ na-efe, nwanne mere ya ebere. Mgbe gboo, ọ dịghị onye Igbo na-amaghị chi ya. Ndị Igbo na-amachi ụwa ha, mara onye ụwa ha, mara ndị ichie ha, mara ha na-amachi ha. Mana anyị na nwa bekee bara ba mata ha achọ otu anyị ga-esi were chi ha mere chi nke anyị. Deme ọtụtụ ndị Igbo amakwaghị chi ha na-efe. Onye Igbo na-esi ala Agbo gawa ala Yoruba ebe ọ na-achọ Chineke. Onye ọbụla na-achọ Chineke na ndụ, ọ naghị enwe efe ịmata onwe ya. Ọkwa na ịmata chi gị ga-amata onwe gị. Ndị Igbo, Chineke onye Igbo dị n'ime omenala Igbo. Ị chọrọ ịmata ihe wụ Igbo, ị chọrọ ka ndị nna nna anyị ha kpughere ọtụtụ ihe nzuzo ndị iri Igbo mbụ ihe nrita ha n'aka Chineke, ị ga-akọrịrị akụkọ Igbo. Ọ ihe ngọzi ị ga-erita ma ị kọọ akụkọ Igbo ka o wee dịrị gị na mma dịka onye Igbo. Igbo ọkwa na onye amụrụ ya mụta ibe ya. O mekwere gị Chineke na-amaghị ama na ị bịara ụwa ala Igbo. Ebe ị bịara ụwa ala Igbo ka ọ na-akụkọ Igbo ka ọ dịrị gị mma dịka onye Igbo, ka Igbo wee rie ụtọ ụwa. Ka ma tụpenye gị azụ tupu m na-awa. Mgbe ọ bụla ịla anụ na a na-asị gị na o nwere ala Chineke kwere ndị mmadụ na nkwa, ala Igbo ka a na-agwa gị. Mgbe ọ bụla onye nwe ala Igbo anyị were ala Igbo ya, ụwa ga-eto Chineke n'ihi anyị. Were ntị onye Igbo n'obi onye Igbo, ọ ga-adịrị Igbo na mma. Igbo!